Okay, achọrọ m ichetele gị ịghọtago gị nwa bụ follower of Jesus because echi niile bụ 31st gịnị December a ga-emele unu prayer of Passover. Claim your year. 2026 will be your year. This one will be your portion and this one will not be your portion. But ife niile abụ okwu ọnụ ma apụta ebe a na-agwa gị that na your destiny is in your hand. Ndị Igbo si na-etu onye sikwa edebe uche ka ọ ga-adịrị ya, ndị onye gbakọ uche na ọ ya alahụ n'ala. Emere m ife anụ nwa kịta ihe na-afụ kịta, ịghọtago, mana ihe m na-apụta ebe a remind gị ka ịghọta that na jifuru onye a kịta na-abụ the chief host bụ pastọ aka create gị ego n'oge generate na this crusade anyị emere unu echi niile. Mara amara that na any gospel singer ọbụla ịfụ na crusade bịara ebe ahụ because of business, a ga-akwụ ya ụgwọ. Ndị instrumental niile ga na-akpọ egwu afọ n'ime unu iyi emeghị dị emotional non-paid, a ga-akwụ ya ụgwọ. Do you understand me? Pastọ ga-aka create gị ego n'oge generate that day. Ihe ahụ ihe m chọrọ ka ị mara. If you like, go there tomorrow, chinibe aka enu wunibe enu na-awụtu iwunu tichaa ya ihe ya ebe ka ya n'ebe, because if anyị doesn't solve problem ma ọ bụ na ị nọla na plan ya life, how you want to live your life, manage yourself, manage your income, always plan ahead maka onwere onye ji ụbọchị n'aka. Anything can happen. Cheta na m gwara gị na ife akịta business pastor onwere anything ọ na-add na your life. Help me share this video.